Welcome to Storytime with Uju Arama. The loudest love. Ịhụnanya nke kachasị ada ụda. N'otu obodo, obele obodo nke dị n'etiti nne ugwu gasị ya na mmiri, e nwere obere nwatakịrị nwaanyị afa ya bụ Ada obi ebe ahụ. Nwatakịrị nwaanyị a dịkwanụ ahọ 7. Ọ bụkwa nwatakịrị mara ihe nke ukwuu. Ọ bụkwazị onye na-achọ ịmata ihe na-eme n'akụkụ ya. Ọ chọkwalụ inwe ọmụma ihe. Maka ihi ya, ọ na-ajụ ọtụtụ ajụjụ. E nwekwalụ ihe na-enwekwanụ ya mwute n'obi. Ihe ahụ bụ na mama ya abụghị onye na-ekwu ọtụtụ okwu. Mama ya na-abụ onye na-anọ nwayọọ ekwughị okwu. Ihe a na-ewute ya n'obi. Ọ chọpụtakwara na mama ya ada amụ amụ dịka mama ndị ọzọ. Nne ya kwa, ọ da ekwukwa egwu dịka ndị ọzọ. Nne ya ada akọkwa akụkọ dịka nne ndị ọzọ. Ihe ọ chọpụtara nne ya na-eme karị bụ ọ na-alụ ọrụ oge niile. Ọ dịghị esi nri, ọ na-aza ụlọ, ọ dịghị aza ụlọ, ọ na-ekpe ekpere. Oge ọbụla ọ nọrọ n'akụkụ, ọ da akwụwapụta akwụwapụta. Mana n'obi nwatakịrị a bụ Ada, ọ chọrọ ka mama ya bụrụkwanụ onye na-emegharị ahụ dịka nwanne mama ya afọ ya bụ Ngozi. Ngozi a na-amụ amụ, na-ekwusikwa okwu ike, na-amakụkwa mmadụ. Abịa n'ọgbakọ ọbụla, ị ga-ama na ọ bịara. Ọ masịrị Ada ka mama ya dị etu ahụ. Ihe a na-ewute ya n'obi. Mana o nwere ihe ya gwa bụ nwatakịrị a na-akpọ Ada aghọtaghị. Ọ ghọtaghị ihe mkpata mama ya ji abụ oge ọbụla ike gwụrụ mama ya, ma ọ bụ o nee mama ya anya n'aka, ọ fụ na aka mama ya dị unyi unyi, nwegasị ya ọnya. Mana eluru otu ụbọchị, nyanwa bụ nwatakịrị bụ Ada gbara ọsọ ebe ọ na-achụ butterfly. Nke a mere ọ mahụ mgbe o ji soro nyanwa bụ butterfly wee banye n'ime ọhịa. Mgbe o ji mara ihe na-eme, anwụ adago. Ihe gbara ya okirikiri bụ nnukwu osisi ga chi na-eji. Mgbe ahụ ka ọ chọpụtara na ofugokwa. Egwu jide ya, o bido bebe akwa, nọrọkwazi ana n'okpuru osisi. Ọ nọgidekwa ebe ahụ na-echeghị ya na ihe na-eme, anya mmiri na-adasịsị. Emechaa, o bido nụba ụda dị obere obere, fụ nọ ikiri ọkpa mmadụ. O nenuzie anya, o wee fụ na mama ya. Obi tọọ ya, mana mama ya etighọ mkpu, mama ya abakwaghọrọ na ya mba. Ihe mama ya mere, o sekpuru ana n'akụkụ ya, were akwa kpuo ya bụ nwa ya nwaanyị bụ Ada, makụọ ya, wee gwa ya okwu na ntị, sị ya, o tego since ụtụtụ m ji na-aga ije na-achọ gị. Ama m na ị ya achọ m. Ada nekwaziri mama ya anya n'ụkwụ wee fụ na ihe karichara mama ya ụkwụ, ụkwụ ya na-agba ọbara o ji na-aga na-achụ ya. Aka ya ogwu magasịrị ya, anya ya gosiri na ike gwụrụ ya, mana ọ fụkwazi na mama ya fụrụ ya n'anya nke ukwuu. Mgbe ka ọ nọ na-ene mama ya anya, o wee fụ ka anya mmiri dasịsịrị na anya mama ya. Mgbe ahụ mama ya wee makụkwu ya nnukwu, welu isi ya tinyekwa n'obi ya. O wee bido gụba egwu. Egwu a dị ụtọ, ọ bụkwa na egwu na-eme ka obi zida mmadụ. Ada lotekwalụ na egwu a bụ egwu nne ya na-agụba oge ọ dị nta, oge obi dị mama ya ụtọ, dị ya pọlịna pọlịna. Mgbe ahụ ka Ada ghọtara ọfụma na anya mmiri a dapụta mama ya n'anya abụghọkwa n'iwe, mana ọ bụ obi dị ụtọ jupụtara mama ya n'ahụ. Ka mama ya nọkwazi kuru nyanwa bụ Ada n'ahụ, o bido na-agwa Ada sị ya, afụkwanụ m gị n'anya Ada, ịnọkwa m n'obi oge ọbụla, ọ bụrụgodu na m nọ nwayọ, ọ bụrụgodu na ike gwụrụ m, o nweghọ ka m chefuo gị, ịnọgide m n'obi. Ka mama ya kwusịrị nke a, Ada enweghị ike ikwu ihe ọbụla. O guzoro na-ege ihe mama ya na-ekwu, egwu mama ya na-agụ, ka obi mama ya si eti tim tim, ya nakwazi eziokwu kwụ ya n'ihu. N'oge ahụ ka Ada fụrụ na mama ya n'eziokwu eziokwu bu ya n'obi. Afụfụ niile mama ya na-ata bụ maka nyanwa. Ọ chọpụtakwazi na ịfụnanya mama ya nwere ebe ọ nọ dị ukwuu, nke enweghị ka ọ ga-esi wee kọwa ya. Mgbe ahụ mama ya kwụrụ ọtọ, kwọrọ nyanwa bụ Ada n'azụ, wee bido wee gaba ije ichigha azụ na be ha. Ọ nọkwa na-aga n'etiti ọhịa ahụ, na-aga obele obele, mana ezughị ike. N'oge ahụ Ada jidesi mama ya ike, mana ihe kpatara o ji jidesie mama ya aka ike abụghọkwanụ na egwu na-atụ ya, kama na ọ chọpụtazigo na mama ya fụrụ ya n'anya, maka ihie ọ chọkwuazị ịhapụ mama ya aka. Ebe a ka akụkọ a jedebe. Mana enwere ihe mmụta dị n'akụkọ a. Ihe mmụta dị n'akụkọ a bụ enwelu ndị nne, ọ bụ eziokwu na ha ada agụ ya ka egwu, afụrụ m gị n'anya, afụrụ m gị n'anya, afụrụ m gị n'anya, mana ị na-anya ije ha na-eje, afụfụ niile ha na-ata, okwu niile ha na-ekwu, na ihe niile mere ha na ụkwụ ije ije ha je, na-egosipụta ịfụnanya ha n'ebe ụmụ ha nọ na ezinụlọ ha nọ. Nke a mere nwatakịrị, ọ bụrụ na ịfụ na nne gị nọ nwayọọ, gee ntị, neluo anya na nkịtị ahụ ọ gba, ọkwa na ya bụ ịfụnanya kasị ukwuu ọ fụrụ O nwere ebe ị nọ. Ọ bụ eziokwu na o kwupụtaghị ya ekwupụta, mana ịfụnanya nne gị nwere ebe ị nọ dị ukwuu karịa. Ọ gwụ ka ọ ha anyị n'ọnụ. Ngwanụ, ka emesịa.